Kanu ji mewe okwezi ipikwata maka na anyị mara na ya bụ oso na ndị izizi bịara kwuo ya bụ ihe n'uche nke kedu ebe mmiri si bụ okwu gbogoro ha na-eri ngari ha na-eri aka azụ ha ga-aga na ndị iro ego ka ha tipie ebumnobi anyị ihe a na-anụ anyị n'ọkụ n'obi oge ọbụla bụ nwere onwe ma ọ ga-anara ego rụwa ụlọ oriri na nkwari na-arụ sọsọ ụlọ na-azụ ụgbọala niile dị iche iche ọ dịzie ka onye ugwu nọ n'ihu ọdabịa ezu ike n'ihu ugwu ọ dịbeghị ugwu ọ na-ezu ike anya sị na ọ bụghị ụdị ihe dị etu a ka anyị chọrọ mmụọ Chineke wesị n'ime ha wee wezuga onwe ha wee pụọ onye nwe anyị wee gbakọta ha azụ n'ihi na abịabịa kwuo okwu asị nke ha na-emeghị ha sị anyị na ha mere anyị sị ha gosi anyị ụzọ si mee ihe dị etu ha inu ji na anyị isi na ihe mere onwe ihe ọra anyị n'ahụ asị na-enyere anyị observer status ụmụ mkpọmkpọ asị niile dị iche iche onye nwe anyị wee ezi anyị ozi si na ọ bụghị ihe a bụ ihe ha chọrọ ka anyị mee anyị kwuo eziokwu na ya ga-anapụta anyị ọ bụ na eziokwu a ka anyị na-ekwu ịhụgo na ya mmekọrịta ya na ndị ugwu Awụsa ha sị na ezigbo nwa ha ka ọ bụ na ha na-aghọta ka o si na-achụ ihe nwere onwe Biafra na nke anyị ma na-ekpe ha ọkụ n'ahụ na anyị na-enye ha isi ọwụwa nọ nke a Uwazulike na-emebe nke ha chọrọ ndị be anyị were ire ha ga-eze ha ọgụ ma ndị na-ekwu eziokwu na ndị na-atụ asị n'ihi na okwu asị anaghị anọgide sọsọ ihe na-anọgide agwụla sọsọ eziokwu kọtara anyị etu ọ dị mgbe unu bidoro ya bụ ihe na etu ọ dị ugbu a ndị masị ọgwụgwụ ndị Igbo isi ya kedu ọnọdụ unu ugbu a na ịzọta nwere onwe ndị Igbo mgbe anyị bidoro bụ mgbe aha ị chọrọ ịkpọ ekwentị ihe nọ mgbe a not 9 not enweghị ihe dịka GSM ma ọ dịsị ịntanetị facility ihe ndị nwere taa not 9 not aha bụ dịka otu anyị si na-ekwe ofu onye ndị asị nnanụ ndị rijuru afọ na-eji ya enweghị dịka ọ dịghị otu ọ dị ugbu a ogbugbu a na-egbu anyị mgbe ahụ enweghị onye na-anụ ya ọ dị iche dịka otu ọ dị taa onye ọbụla ihe na-eme onye ọbụla ji ekwentị ya n'aka mgbe ị na-eme esewela ese ha na-etinye ya na Facebook etinye na ịntanetị ọ ruo ụwa niile ọ otu aha ka ọ dị egburu anyị n'ụmụlọlọ anọ m n'ihu m anyị gaje ebe anyị na-aga ndị ama na Achịkwa Udenwa si na achọ ka ya gaa echi nke ịbụa na enwere rali na Ọkigwe ma anyị gaje ebe anyị na-agadowa Ụmụahịa isi Ọkigwe gawa Ụmụahịa asị na ọnya ka anyị ji na-chọrọ ịkwụsị na agaghachi ọdịye ndị polisi atụtụrụ ndị otu anyị n'ihu m gbagbisi ụmụaka enwe onye nụrụ ya maka na enweghị ụzọ esi anụ ya so ihe dị iche gbasara mgbe aha na tata bụ taa ọ dịzị ka ewere ọkụ dịka otu anyị kwuru wee mụnye ebe fuel nọ ọkụ na-eme maka na otu eji na-eji ma ekwentị ma onyonyo agwa ndị mmadụ okwu taa otu ọ dị mgbe ahụ mana ihe dị iche taa bụ na ndị masob azụrụ ha azụ mgbe aha tutu ga-abata na otu masob a ga-ebu ụzọ nyochacha gị ebe ị na-aga etinye aha gị n'akwụkwọ a ga-ajụ ha ajụjụ mara ma ị nwekwa mmasị na ihe gajie ime mara ma iwe onye ori ma iwe onye ama ewurugodo onye ori ma onye ama ịbata ha na masob hapụgo ori gị aha ịga gara ahịa na onye masob ha ga-asị na o zuru ori ma onye nwere ebe o zuru ori akpọ onye masob ahụ anyị na-agbacha aka ghọọ ndị ga-abụ ndị otu anyị and abịa na-akụziri ihe ka ebe a na-akụziri ụmụ skuul ihe n'ụmụcha seminars ebe a na-agwa ndị mmadụ okwu mana eche m na otu aha ka ọ dị taa eche m na otu aha anyị nwere 25 stages ọnọdụ anyị dowere anyị si enweta Biafra
ọ bụghị ịpụta daa agbagharị n'ilo na-eti Biafra Biafra Biafra. O nwere ka esi ma ndị mmadụ ga-enwe ga na-apara ha mba ma ọ na-akụ ha ma ọ na-akpọ ha iyi ka esi na-eme ya taa. Ọgwụ ka esi na-eme ya. Anyị nwere ebe anyị na-aga na-elekwa anya ebe ahụ a na-aga. Onye bụ ezigbo nwa afọ na-achọ inwere onwe dịka esi mee ya n'obodo India, ị na-agagodo ama gị ụra ịma tụpụrụ onye ahụ ọnụ, maka na enwere mgbe ndị nọ n'ọchịchị nwere ike itinye ndị mmadụ ka ha bịa mebisha ihe unu na-eme. Enwere ike ịpụta bụ n'ọgụ, unu bakwa ọgụ ndị na-alụ ọgụ. Enwere ike mgbe ahụ ndị uwe ojii abịazi onye a ga-eji akpọkọrọ onye ọbụla ga tinye na a na-azụcha. Anyị na-azụ ndị otu anyị ọdụrụrụ otu ahụ ka ha ghara ịdaba n'ụdị ọnwụnwa dị otu ahụ ma ọ bịa. Ihe dị iche ebe mgbe anyị na-azụ ndị otu anyị na otu ọ dị taa. Ọ dị mma isi na ọ dị ọgụ na ise ya bụ stages. Na nke one ka anọ n'obodo. Anyị anaghị ekwu ya. Ihe anyị ji anyị anaghị ekwu ya bụ ọlụrụ ọhụrụ pụtara taa enweghị ebe ha ma ha na-aga. Ihe ha nọ ihe ọbụla ebidoro aka ha gagide aka ha nọ ha nọ na lekwa ihe na-eme ha gagide aka sọ ka ha na-eme. Ile anya ihe a na-eme taa si na sitatom ọ ihe anyị mere 2004 ebe niile akpọchie. Anyị hapụ ya mgbe ahụ anyị mechana ihe anyị kwuru mee ya mewe ihe ndị ọzọ. Mana taa ịhụ ndị mmadụ ha bịa ha kwesị asị sitatom nwanne echi asị sitatom achọrọ ime elekshọn asị sitatom. Ọ ihe ka esi na-eme ya. Enwere ọnọdụ esi na-eme ihe ọwụ na emere ọ gaa n'anya ya hapụ ya gakwa na steji nke ọzọ. So ihe a na-ege ntị ka a mara kene ihe bụ 25 stages a Uwazulike bụ n'obi ha hụ ha n'anya ha hụ the blueprint ya ha jide ya ọgọ nke ha. Mba ihe anyị chọrọ ịjụ bụ n'ime 25 ahụ one ka anọ n'eketa ndị otu anyị ma nke anyị nọ. Ọwụ ihe anyị na-apụta na ọra na-agwa onye ọbụla lekwe ka anyị nọ. Anyị marago nke anyị nọ mara ka anyị si eme ka aha anyị nọ n'ime ya. Ọ dị mma ka anyị bịa n'ihe gbasara redio Biafra. O so n'ofu ihe sokwanye mmụọ ndị mmadụ ige na-anụ ozi dị iche iche. Biko kọtụrụ anyị etu ya bụ redio Biafra si bido, maka na anyị anụgo mpaghara nka nụkwa nka. Kedu etu unu si bido redio Biafra na uru ọbara? Redio Biafra ndị nke ha mepere ka na-ekwuru taa. Oge anyị bidoro mewe ya ihe mgbe anyị bidoro ma sọ bụ na 1999 wee mechaa ya 1999 na Septemba 13th banye 2000. Na 2000 ka m gaduru Lome Togo mgbe a na-ekwu OAU, mgbe ndị isi Afrịka nwere meeting na OAU ma agawa ebe ahụ si ngaji represent Biafra ruo ebe ahụ akpọchie m na OAU because ọ tụrụ ha n'anya otu m ji bata wuo ebe ahụ. Aga m asị na ọ mgbe ahụ ka ya dị ma dị ndụ with the president. Otu m ji bata ebe ahụ gburu ha n'ike eji even emesịrị onye isi ndị uwe ojii ebe ahụ eji chọọ ya mgbe ahụ even Gaddafi mere ya mere ejiri ndị Togo chọrọ igbu m ebe ahụ sef Gaddafi mere nje nata. Mana nsogbu anyị nwere mgbe abụ na dịka otu ọ dị taa enweghị ụzọ anyị ga-esi wee kọwara ndị ụwa ihe anyị na-eme. Ngwesi mba ya ga-emewe inwe igwe ga na-ekwu okwu gbasara anyị, and igwe ha ga-ekwu okwu gbasara anyị agaghị na Naịjirịa ebe a ha agaghị ekwe ka ejiwe ya na Naịjirịa. Ngwesi na ọ dị mma ka anyị nwee ya ebe na-awụ na Naịjirịa ebe a. Ebe izi anyị nwere ewu na Amerịka, Voice of Biafra International Bobi ọha na-akpọ ya oge ahụ. Otu anyị nwanne anyị hiwere ebe ahụ ya na-akpọ ya Biafra Foundation, otu na-ahụ elekọta maka data redio Biafra Voice of Biafra International oge ahụ. Ịgwa gị eziokwu, ọ nọ na ụlọ anyị nwere mgbe ahụ na-akpọ Biafran House na Washington DC. That Biafran House mụ na Ojukwu na nwaanyị ya wụ Iyom Bianca ga-emepe ya
na 2001 the day mepere that Biafran house ka emepere Voice of Biafra International foto ya niile nọsi. So anyị were redio aha na-anụ ihe anyị na-ekwu mgbe ahụ kama na mgbe ahụ kwa ọ nọ na shortwave and ịma shortwave ọwụ maka ndị mmadụ agawa FM so ọ na-ara ahụ mmadụ agawa na shortwave gara ige ihe a and ọwụ taa ọ na-awụ onye ọbụla were redio ya o tinye na ịntanetị ọwụ taa ka ọ dị mgbe ahụ. So mgbe emegidere mgbe ahụ ọ na-awụ mgbe a na-eme anwụchikwa na m aga na m nga anwụchie m aga na m nga anọzi anwụchie m nga ka m nọrọ afọ ịbụọ na ọnwa isii. So mgbe m gaziri maka ọ ebe a ka anyị si na-eweta ego akwụ ụgwọ ya redio. So ịmarago na anwụchiri m na ndị otu m ndị isi ihe niile adịzi otu ọ na-adị. So ọ rawa ndị otu anyị ahụ iweta ego ịtụcha ego iwe ga Amerịka anọgide ejikwa waya na-ekwu nnọọ ekwu otu aga ekwu echi a na-ekwuzi ya ka o si na-ekwu ya mbụ. So mgbe nọsịa nke ahụ wee pụta mgbe m pụtara m si na ọ dị mma ka enwekwa redio ahụ ọzọ mana ọ dị mma ka anyị gaa ebe ọzọ na-awụ Amerịka maka na ego anyị na-akwụ na Amerịka buru ibu. Ebe m chọdụrụ ịga bụ South Africa. Onye otu anyị n'ebe a na-akpọ Emejuru ka mụ na ya kpa nkata m si ya m na-abịa South Africa na m chọrọ ka redio nke ọzọ ka anyị na-enwe ka ọ na South Africa ụtọ n'ime Afrịka ọ ga-adịrị anyị mfe maka ịkwụ ụgwọ. Gazie mgbe a na-eme ọkpọ m si na enwere enyi ya nwoke nọ na London ọ sị na aha ya bụ Nnamdi na ọ ya kwesịrị ọ sị na ya na-asị na ọ na London na ọ ka aka mma. M sị onye anyị na ya ga-alụ ọlụ ga-abụrụ onye otu anyị onye a ga-erejista bụrụ onye ọ ga-edeba aha ya na ya bụ onye masọ anyị na-anọkọta kpọrọ onye anyị na-ama anyị na ya na-arụ ọrụ. O were gwa ya nwa amadi ahụ. So mụ na ya ọkpọ m na ekwu igwe m sị ị ga-abịa na Naịjirịa mụ na ga-afụ mụ na ga-ekwukọ ma ma ga-arụlikwa ya ọrụ. O were bịa na Lagos ma jụọ ya ajụjụ okwe ma edeba aha ya azụ onye otu anyị dịka onye otu anyị were ya kaadị anyị nye ya. Maso ga bụ na 2008 maka mgbe m gara aga 2009 ya dịka 2008 ka ọ bịara ihe ahụ. So ọ naba mgbe ọ na-ana ọ pụọ n'airport ihe niile akwụkwọ niile m nyere ya gbasara Biafra ha jide ebe ahụ n'airport Murtala Mohammed International Airport ejide ebe ahụ ndị immigration SSS detain ya jide ebe ahụ ọ nọkwara ụbọchị ole na ole ahapụ ya ọlakwa London ha size ihe niile ahụ. Mgbe ọ lọzi London m si ya na ama bịazi London m kwadoro bịa London anyị aga na ebe IT companies gasịa ha gwa ya ego n'ọbụ anọ m na London eweta ego London eweta ego ebe a ma kwụnyecha sibet m ga-agakwa South Africa ma ga South Africa lapụtakwa na London. Mgbe m lapụtara ọnwụ na-edozisiala ihe niile ma nọ na London kọmishọna ya wee natawazi ebe a. So ebe niile a na-enwe redio ọwa anyị mụnwa ji aka m tinye ma na Amerịka ma na London. Mana mgbe o bido kwuba okwu ndị mmadụ anụ na ọ bụ redio Biafra na ọkwa mụnwa ama m ka ndị a si wee nweta ya. Mana ihe m na-anụzi bụ nọ na Lagos asị m na na asịkwa na Nnamdi gakwara Abuja
si Abuja laghachi London mana si kekwa nke onye na-alụrụ m ọlụ ndụ na London sizi ịbịa ịbata Nigeria ị ga-agwa m ọwụrụ Abuja ịna njọ ya ọkọ si ya okwe na ya bịara si na nwanne ya ka ya bịa chọta nka mgbe ọzọ si na ya bịarakwa na ọwashi mana mma na agwọ nọ n'akịrịka mgbe a na-anọta were redio wee kparịwa m na kọtọwa m kwue otu redio ahụ na-asị na ụgbọala ya kwere ozi na a ga-enweta Biafra na ọnụ nkịtị n'ikwu si na aga alụ ọgụ na ọgụ ka a ga-esi enweta Biafra na ọwa ọgụ na a ga-alụrụ ọgụ na a ga-agbarụrụ egbe ndị mmadụ naanị ha si kin na-emezi nke a akpa ya sọ gịnị ya sị na ya kwugo ya na nke m na-emezi na ọwụ ya na egbe ka a ga-esi enweta Biafra ịma na ọ nọ ebe a redio nọ ebe a enwe otu m ga-eji si ebe a ga-akwụsị onye ha na-ekwu ike gwụrụ m so m si oke na ebe anyị na-eweta ego ebe ahụ gaa na-eme ihe dị otu a anyị ma wetazi ego ama nọ na mgbe a na-eme ya na a sị na nnụnụ nọ n'ụzọ na-agba egwu na enwere nke nọ n'ime ọhịa wee na-akọrọ ya ozugbo anyị kwụsịrị ịkụ ya ha na-enye ya ego ya na-ekuziri ya ama na ọkwa ndị ọwụ anyị na-alụsi ọgụ bịakwa bata ha anyị n'ime were redio nke anyị nwere na-alụsi ahụ onwe anyị ihe niile ahụ ka ha wee kwatuo Uwazulike kwatuo Biafra n'ụzọ dị ịmaka ndị uwe ojii si na-eme ya zọọ ya ihe nhụrụ a na-eme taa ndị mmadụ na-amarọ ya na o teela ha na-eme ihe dị otu ahụ ebe anyị nọ na ndị otu anyị mana anyị anaghị anyị akpachie mana onye nke a ọwa anyị na ya nọ ebe a ọ nọpụrụ onwe ya so otu ha na-esi na-akpa awụrụ ihe anyị ga-anọ ebe a were jikọtawu kwụsị maka ọ nọrọ onwe ya so o ji rụọ anyị ahụ mana ka mụ na gị na-ekwukwa otu a enwekwara nke mepere na Germany na ugbu a biro kwuo okwu nke a akpachikwara Voice of Biafra International o bidokwara just week a gara abalị 4 gara aga ka ebidoro na-eme ha na-akpọ test running etiekwara mana ndị mmadụ pụta ha na-ajụ m kamgbe ahịa na-eme nke m ji gbasie nkịtị maka mgbe m bịara fụ nwa amadi a na egogo ya ọha wụ ndị agha ma ndị be anyị wụ ndị ndọrọ ndọrọ ọchịchị aka ha nọsi ya ọ dị mma mgbe anyị ji ajụjụ ihe gbasara ya bụ redio Biafra o kwenyere na ọgụ a mepere mana na-emekọtara ya ikpetahazi eweta ego ya nwee gajide ego emepegharị ya ọzọ na ọ bụghị nke ahụ dị mgbe ahụ dị ugbu a n'ụdị na onye a bụ onye isi ya mepere nke a na-eme ugbu a enwere ihe dị iche na nke mbụ ahụ na nke a ihe dị iche ka ihe iji hapụrụ ya ọ ga-agwa n'unu nke ahụ emebe mgbe ahụ ele aha ya nke o mego ugbo kedu aha ya nke m mepere bụ redio Biafra London nke ọ na-eme ugbu a redio Biafra London ke nke ọsị ya mepekwanụ ke nke ọsị ya mepere ụlọ ebe a na-eme ya wụ redio mụnwa kwụrụ ụgwọ ya aka na-emere ugbu a yes ebe ha nọ redio n'onwe ya mụnwa ga-akwụ ụgwọ ya chere ka m bịa hapụ ihe a be ya nwa a na-akwụ ya ụgwọ ọnwa ebe obi mụnwa nyere ya ego ọ ga-akwụ ụgwọ ebe flat ebe obi onwe bụ flat na nke nwaanyị ka obi mgbe ahụ nke nwaanyị onye Ghana ya nwa ama mụnwa kwụrụ ya ụgwọ ụlọ so ọ na-asịzi na nke ahụ emechiela ọ na-emechi elekwanụ aha nke ọ kpọrọ nke ya mana ihe o mere bụ na mgbe ihe a na-eme ịmana asị na obi dị ọzọ ọ ga-were redio aha ga-rejista ya n'aha ya
ewere redio Biafra London rejistazie ya n'aha ya ya na nke onye na-esote ya na-akpọ Uche Mefo ọsị ya bụ chairman no ya bụ director, Uche Mefo bụ deputy. Ọ sị ihe o mere maka ọnwụ ihe o ji si na ọ bụzi ọ dị iche mana ọ redio Biafra London. Ụfọdụ ndị mmadụ nwere ike isi ịjụ ihe kpatara iji hapụrụ ya ọ ka udochia ka ọ ghara ịbụ na anyị na-asazi akwa anyị ọhịa m chọpụrụ ịsa gị mbụ mụnwa bụ onye isi New Biafra nke taa na-eme, so onye bụ onye isi m na ihe a na-eme bụ Chukwu, maka ya nwa bidoro ọgụ Biafra. And tutu m ebido onye gbasara Biafra echezi ọnụ ya n'afọ 30 ma afọ 35 gara aga m ebido nke a, mana oge ihe a na-eme anọọla m na ga-enweta Biafra ga-enweta Biafra ya dịka afọ one, mana ya pụta si na ọ bụ ụzọ aha m na-eso ụzọ udo ka a ga-esi enweta, na ọ bụ ụzọ aghara, ụzọ ịnụ ọgụ. M si ihe m chọpụtara bụ Biafra. Ịgwa gị eziokwu, ma enwetara ya n'ụzọ udo ma enwetara ya n'ụzọ igba egbe, m ga-ewekwa ya nweta ha na Biafra. N'ebe isi na ị ga-enwetegwu ya maka ihe ọ gwaga ndị mmadụ mgbe na ya ga-enweta ya na mkpụrụ ọnwa 3. M si n'ebe ị ga-enweta ya na mkpụrụ ọnwa 3, onye ji redio ahụ na-agwazi ndị mmadụ m ga-alaghachiri gị azụ ka ịnweta ya, maka m bịa nọchi ụzọ enwere ka ọ dịzị ka ọ bụ anya ụfụ na ọ bụzi Biafra ka m na-achọ, na m na-achọ ihe gbasara Uwazulike. M si ihe m chọrọ n'afọ one gara n'aga gasịa prison nga dị one enweta m ya, mmadụ apụtasị ya ga-enweta ya n'afọ. Ọ dị ka mgbe ị na-agwọ nwaanyị afọ ime ka o wee dị ime, i wee gwaga ya afọ ime ahụ afọ 10 aga afọ 15 aga enwe nke ị nwetara nwaanyị adịrị ime. Ofu prọfet amakapụtasị na ya ga-eme ka nwaanyị dị ime na ọnwa 3. Ịpụtasị na mba ka gara agwa ndị mmadụ ga-atagota so ịwụkwa ekwensu ime na afọ 10 afọ 16 nwetara ofu onye si ya ga-eme na ọnwa 3 ka bịa nọchi ụzọ si na ọma nweta. Ọ pụtara na ịchọ ka nwaanyị aha dị ime, ị ga-ahapụgodu magician ahụ ka ọ bịa nwetara nwaanyị ahụ afọ ime. Ọ ya ka m mere. M sị oke ewu nwa m na-alụrụ m ọlụ na London, ịpụtazie si n'ịnụpụgo isi na ihe m na-achọ ka mgbe afọ 10 na afọ 16 nwetara ya na ọgwụkwụ maka enweta ya na ọnwa 3. Mba, biko ọhịa anyị ncha na-achọ ngwa bịa nweta ya ọnwa 3 aha kamgbe 2009 rukwe taa ka a ka nọ n'ime ya. Ọkụghọtara oge m bịa hụzie o teela m chọrọ imepe redio Biafra nke ọzọ. Ọ ka wụrụ wiiki gara aga ka m mepere ya. Ihe m ji gbachie nkịtị, achọghị m ihe ọ ga-eji si na ọ bụ ihe mere ya ji ga-enweta Biafra, mgbachie nkịtị. Mana oge a nọ kamgbe 2009 ruo taa ka m nweta ya, mma na ọghachi ka ọ na-atụ. Oge m bịakwa hụ na ihe ọrụ ọ na-anabụ maka inweta Biafra ọ nnọọ ka o were gbochie Uwazulike and gbochie ha anyị na-eme. Mpụtazie so ka ụmụ ụwụ na nwụrụ anụ na-agbanịkwa na m n'ịgbachi nkịtị. Ugbu anyị ga-ebidokwe ka anyị si eme mbụ. Ya kpatara ọ dị mma. Mgbe anyị jụrụ maka o kwetekwara na ya nọbụ n'okpuru, mgbe anyị jụrụ ihe mere o ji pụọ, ọ sị na enwere mgbe o ruru ide agwasị eziokwu na anyị na-eri ngarị ị na-anara ndị ọchịchị ego, na ọ na-abụ ikwuo nke ha na-atụ anya na a ga-emewu eme na-achị azụ ya wee kpebie na isoro na ndị iro anyị. N'uche nke kedu ihe nwere igbo ịkọtụgoro anyị ihe mere o ji pụọ, mana nke a wee bụ ọ na-ebodo ihe ị ga-aghọta bụ a sị na ị chọrọ igbu nkịta gị ịkpọ ya ajọ afa. Ọkụ ghọtara. And nwaanyị chọrọ ịhapụ be di ya, a ga-enwere ihe ọ ga-ekwu ọ ga-asị di ya mere ya ma ọ bụ eziokwu ma ọ bụ achị. Tutu ya pụọ enwenugo ndị pụrụ tutu ya pụọ anwụka ka a na-akpọ nka nke Zionist ke ihe ọ na-aza gị na anwụka buru ya ụzọ pụ
na Lagos ka onye nke mụ na ya na-arụ na Lagos ọkwa ịma nwoke ka nnekwu ka esi Zionist ya kepụta mbọsị ya wụzi president na-eme appoint na-ekwu ndị ya na-aga alụ ọrụ ministers na Lagos ka mụ na ya nọ ya pụọ mụ na ya nọ n'ugo ya pụọ tutu Nnamdi Kanu abatado onye ọnwụ na-abịa nke onye nke ahụ ọ bịa dị aha ya na wee masọp so na-arụ ọrụ ọ pụtazi si na nke ya Zionist ka ya na-aza nsogbu anọ nke mụ na ya esedụ okwu ọ sị na ọza nso gaa ma ekwe Zionist nke gị ọ ga mee Zionist iwere obiọma gị pụọ enwere ndị sichara obiọma ha pụọ eruo na ha even karịa 20 ma 30 tutu Nnamdi Kanu abata enweghị ihe dịka ọ na-asị mmere nke a mee nke gịnị ka ọha na eze ndị Igbo mere dozie ike dị ife o mere gịnị ọ dozie ike dị ife ziwere IPOB taa ya ha kpọọ ya sị ya bịa were igwe ahụ mmepere na London wee gbasawa okwu ha ya bịa ebe a jụọ ha IPOB si na ya achọọ na ha bụ ndị ngarị na ha gara na Buhari ego onye o jiri today tata enwere IPOB 3 ọ bụghị ịbụọ enwere nke dozie ike dị ife nwee nke ya nwee nke onye nke a na-akpọ iru anya nọ na Amerịka enwere 3 ihe ndị ke nọ na Amerịka ji hapụ ya ha si na ọ na-eri ngala na ha tụrụ ha na-akpọ defense fund na ọ bịa sị na ha na-eji egbe enweta Biafra ha tụwa ego na Amerịka ha atụsị ego na ori ego ahụ iru anya hapụ ya wee pụọ fọm si na nọkwa IPOB na oriri ego ọkwa otu ego ahụ m riri ka o rikwara ele nke o ji hapụkwa ndị otu dozie ike dị ife ha isi na mmadụ riri ego isi na ofe a na-atọ ụtọ ikwuo ihe ọ na-atọ ka ya kwuo ego aha m riri onye nyere m ego aha ọ bụ na naira ka ọ bụ na dọla ka ọ bụ na pounds ngarị aha m riri ọ bụ n'aka onye ọ n'aka Obasanjo ka ọ n'aka Yaradua ka ọ n'aka Jonathan ka onye nyere m ngarị aha ego aha akwụnyere na bank account ka ọ cash ka ebutere ya ka ebe butere ego aha ọ na Lagos ka ọ na Aba ka ọ na Okigwe ka ọ na Okwe ka ọ na Owerri kedu afọ ebutere ego aha ikpokọta aha ị na-ekwu akpụ na-ese asị ịnụrụ sị kwuo onye nyere ego aha kpọọ onye nyere ego aha ebe mgbe e nyere ego aha ọhụrụ ga-ajụ ya ashị ka ọ na-atụ ọ bụ onye okwu ashị ihe mere onweghị oji ihe iruwe isi wee kpọrọ ihe lee ahụ na lee ka o si na-ekwu okwu o were ndị Awụsa nsogbu a na-enweta ọnya nwa na-ebute ya ndị Awụsa niile ọkpọcha anaghị iyi ndị isi ha ụmụ Awụsa si na ọ na-akpọ ndị Igbo iyi ọgọghị ha ga-akpọ ndị Awụsa be ha kwanyere ebute laa na ala ọkwa ya nwa o biri ọkpọwa ndị Yoruba ọkpọ Obasanjo ọkpọ Tinubu ọkpọ ndị Yoruba asịkwa ya na ọkwa ka esi akpọ ndị be ha iyi o nweghị ezigbote ọzụzụ onye m na-agwa ndị Igbo ịmụ nwa awụ ya ịmụ nwa gị ga-enye ezigbo ọzụzụ ọwụ nsogbu ka ị na-etinye n'etiti ndị mmadụ ọ ya na-ebute ihe a na-eme apụtasị na Igbo enweze ọsọ ndị Igbo nọ n'ụwa onye ọnwụ na-amụrụ nwa were nwayọ zụọ ya ọdụ ụmụaka efunugo nwa na-apụta onye ọbụla ị na-akpọ ya iyi ma bishops ma ndị eze ọdịnala ị na-akpọ onye ọbụla iyi ọ ka ga-esi enweta Biafra enweghị onye na-anụ n'ụka enweghị onye na-ege ihe ọ na-ekwu mụnwasa bụchara Ojukwu tutu Ojukwu anwụ mụ na ya ana m na hospital Enugu ka m na-anahụ n'ala oge Ojukwu nọ na hospital Enugu m na-anahụ n'ala na hospital azụ onye isi m ruo isi enwe onye na-eruwere isi makapụta enye gị ego gịnị ka e nyere Igbo ji na-arụ ọrụ
si na ọ na-arụ ọrụ maka Biafra ọ wee ego ka e nyere ekwuwe na Anambra ma nwee elekshọn ka e bụ m n'obi o ji na-ekwu ya maka na a chọrọ ka ndị politicians chọrọ ka etisa Anambra ka e wee tinye ma ọ wụ state of emergency were pati nke ọzọ were karịa nke ọzọ ọkwa ihe ọ na-anụ taa ọ chere anyị amarụ maka na ụkwụ na-aga zanzam anya na nkwa pịam n'ahụ ya ya ọ na-eme ịpụta isi na ị na-emetụ aha mmadụ ị na-emechu aha mmadụ oke mgbe ahụ nyere m ego a mgbe onye isi gị ị ka akpọnụ m si onye isi anyị nke anyị na-emezikwa na anyị amarọ anyị nọ na-enyere gị ego ma m kọwa na ele otu ihe m mere o ji pụọ o ji ma na enyere m ego ihe niile mere na a na-eme na tata na ihe anyị nọ n'ime ya ọmụwa mere ya mụwa pụtara mgbe a na-enwe onye ụjọ ga-ekwu Biafra mpụta kwuo ya kụsuo ya ka aṅụ mụnwa ji aka m wee kpọbatasịa ndị niile a na-ahụ ha na okwu Biafra taa nke ya nwa so n'ime ha mụnwa ga-akpọpụta ya ebe ọ nọ ozuru kpọpụta ya mụnwa gwara na Olometogo ebe ndị African leaders niile nọ kwụsụo ya si na amụọ onye isi Biafra Obasanjo nọ ebe a nọmba plate Biafra mụnwa tinyere ego Biafra mụnwa wepụtara ya a na-eri ebe niile ma Olometogo ị na-aga na wepụta ego Biafra chenji mụnwa mere ihe ndị a mụnwa tinyere stay at home ebe niile ma Olometogo ebe niile ndị Igbo nọ close a na-ajụ Obasanjo gị niile ma ọ sị na ndị Igbo na-eri ji ọnya jiri close shop ọya nwa mere ya mụnwa gara ndị Igbo niile bi na Ojiriba m rụrụ ha ụlọ na be nna m ha nọ ebe ahụ taa kpọpụta ha ncha ha nọ be nna m taa n'ụlọ mmụta ebe a were aka m dozichara ha ọnụ ha nọ ebe ha na ụmụ nwaanyị ma na-akwụ ha ụgwọ pa ọnwa niile na-akwụ ha ụgwọ nke bịara mba ndị ekpenta ndị agha ndị lụrụ ọgụ Biafra ndị egbujisiri ụkwụ yes ga-ebe ahụ enwe onye ga-afụta ncha nọ n'okwe nke a na-ebe ugbo Ojukwu library ọmụwa na-arụ ya enwere onye Igbo ọzọ na-arụ ihe dị otu a jụọsi ya kwukọrọ ofu ihe o mere na-awụ na gọọmenti nyere ego si ngwa kwụsị Uwazulike megharị anya ka awụ na na-azọzi ya azọ ya na-agbagharị ebe niile ihe kwukọrọ ofu ihe ọ ga-emewu ka ihe ọma gbasara ka onye m onye ọ bụ ọma ụzọ anyị gara na ọma ije mmadụ gara na ọma okwu ekwuru na ọma gịnị bụ Biafra a sị ya kọwa kene ihe Biafra ka ihe ọma ka onye kụziri ihe Biafra Ojukwu kụziri m ya karịa ọgụ afọ enwe onye ọma ka mara ọ na-emechu anyị ihu a na-ahụzi ndị Igbo ka ndị na-enwere isi na mmadụ ndị ọnụ ha ka ihe ha na-eme ndị ụmụ ha na-aba ha uru ịfụrụ ihe ndị Hausa na-emezi taa na-asị ndị Igbo ha na emerego dị ha mbụ ọkwa mụnwa jikwara ebe a si gaa Kaduna si biko unu jikwa na nwayọ onye ahụ ekwuga ihe a amakwa ihe ọ na-eme maka ịhapụ ugbu a ndị Igbo ebido agbawa ọsọ gburugburu ihe mụrụ n'ụlọ ga-aka ihe galarụ ọ bụrụ ofu onye ịjọ ịkpọ ya dobe na anasị kwukene ihe ha kọwakene ihe anyị na-ekwu enweghị ihe ọma ị na-asị referendọm ịma ihe a na-akpọ referendọm mụnwa wee lọya abụ m political scientist enweghị difference enweghị ihe dị iche gbasara referendum na election ihe niile eji na-eme election ka eji na-eme referendum naanị ihe dị iche bụ na election enwere ike dị pati 4 na 5 na-azọ ya mana referendum ọ pati abụọ ndị kwere na ndị si mba enweghị ihe ọzọ ihe niile eji na-eme election ka a na-eji eme referendum isi na aga enwe election mana a ga-enwe referendum ele ihe dị iche a ga-enwe referendum ị ga-enwetakwa Biafra onye ka eji enweta Biafra kedu otu ọ bụ ese a ga-enwe election ọtụtụ agwa anyị mgbe a ga-eme referendum kedu ele ihe dị iche election na referendum
achọrọ use a na-eme secret ballot ya ị na-eme open ballot ya a na-apụ na line ya eleghị dị iche maka ịmarọ imepe ọnụ na-ekwu ihe na-amarọ maka na enyere gị ego ya pụtasị na onye ọzọ ka enyere ego ugbo one ka ọ ga-ana na obi anụ ego ọwa amarọ ndị politicians ọ na-asị na ọ ndị m na-aga anụ ego ọkwa ndị nọ ya na bel ọkwa ya na ha nwechara meeting na Abuja ọkwa ndị gara n'ivu na prison ga-apụpụta ya enwere mgbe ọhakim bịara n'okwe bịa nleta m o were redio aha na-akpọ onye ọmasịla ego ọhakim abịala n'okwe bịa butere m ego ma nka nke ọ pụtara onye ezuburu gaa na be ha ọhakim na ụlọ nna ya bugara ya ego ahụ ebugara ya onwekwe mgbe ọ kpọrọ ndị mmadụ sị ọhakim butakwara m ego dị otu a ma onwekwe mgbe ọ kpọrọ hakim sị na ịwụ onye politishan abịakwa na be m ọ na-akpara ya mana ọ kwaghị ọ na-akpọ m iyi kamgbe na hakim bịara na be m kedu onye a na-ekwu okwu a papa ya wee eze ọdịnala ọ na-erikwa ego gọọmenti a na-akwụ ya salari gọọmenti ya were ya enye mama ya were shi ofe ya na-eri nwanne ya nwaanyị ka e tọrọ ya nụ wee police officer serving police officer ọ na-erikwa ego gọọmenti mana ya ọ na-anọ ọgwa ndị otu esi ha were paspọtụ Naijiria dọkaisha ha na-adọkaisha ndị n'ofesi kedu ụdị mmadụ dị otu a agwana m ya sị gbakere m obodo ofu ma abụọ jiri n'ịgba egbe were nweta nwere onwe enwe ka ọ mana mụ nwa ga-akọ aka na ana sị India ebe m ga-agụ akwụkwọ ọwayọ ka eji nweta ya bukene nke gị even South Africa ma Africa apartheid owu mmezi round table conference ka eji kwụsị apartheid nke isi na-agba egbe ịnọtụ mgbe ị na-agba na-akwụsị na-agba egbe ga-anakọ ndị mmadụ ego eji azụ ngwa agha iri ego enweghị ọgba aghara na ebe unu ịpụtasị na ọ bụ ha ịlọgụ na ọwụzi ihe na Uwazulike meburu mbe si na ọwụghị a ga-eji enweta Biafra ka ị na-emezi ugbu a kedu ụdị mmadụ dị otu ha onye okenye kunie ga Abuja ga metọ onwe ya ọ garie aka azụ ganya ndị Awụsa na ndị Fulani ego ọ bata ala Igbo ọ na-akọ eri onye dị etu agaghị m akwanyere ya ugwu ka anyị bụrụ onye eziokwu akwanyeghị m ibu nwa ogbenye aga m enye gị ugwu niile n'ihi na ọ dị mma ndị be anyị ka anyị na-achọ nsọpụta anyị ka anyị na-achọ ọ bụghị ndị na-agbara ndị Awụsa ndị Fulani odibo mba ha chọrọ ndị eziokwu ọgwụgwọ eziokwu akarịrị Biafra na-ekwu ọ dị mma anyị anụ n'akụkọ maka ihe dị ka nghọtaghị ma ọ bụ esemokwu n'etiti gị na onye isi Masọp Uwazulike biko ọ bụzighị onye isi Masọp onye isi ndị BIM onye isi Masọp Uchenna mmadụ anyị enweghị nghọtaghị